okay. I na-asị mama ala anyị na-asị anọ ya gbaga dejenu ọ bụ ụmụ ya na ụmụ ya ya na-agba na egwu ọ dị gị izi mama ala Mekanaya bana sunu neme. Onu bana mbo. Istunya. Your father is kawacha. Who is German money? You know what happened. When is it to know 20%? 80%. How much are that? But the top guys are calling them. I can't put in the good guy there. And the kids which gonna ask them 20 million more. Hey, ya kwa n'obodo ihe shaga na ya mara na mmanya ya na sọ ọbụla na-adụ so ndị na-eso anyị na-abịa ndị shi obodo bụ different places bịa and make another ọbụla our fathers ndị ụkọchukwu ndị nne bịachara na-eme na-asị Chukwu gozie onye ọbụla mgbe onye ọbụla ga-anachịnụkwa okwu akụkọ ga n'aha Jizọs ma anyị na-eme na emechekwara anyị na-eme na anyị ga-ezize na-efe ọ bụla nwere mmanya ma ọ bụ ọjị ka anyị taa udo na ọṅụ mgbe onye kpọkwara mmadụ ka ọ na-akpọ onwe mana na-ekpe ekpere na ka anyị nwụdo n'ọndụ ka anyị gbanwoo ka emekwala na mmadụ na-ahụ onye nwụrụ ahụ ka akwado onye nwụrụ ahụ na-ekpe ekpere ka ya nwụ akwado onye so because of the woman ebe anyị dịka ụmụ mgbe ọzọ anyị ga-agbakọta n'etiri ụbọchị ụka na-abịa rotational mass so anyị ga-achụ nta ego ụbọchị ụka maka burial fada nwụrụ Monsignor IKB Buke Monsignor Bernard IK Buke ọnwụ ya erutere 22nd of January so the final journey of Mrs. Esther Oyibo Ishiwu Nnade. Anyị na-asa jee nke ọma.
anyị kpee ekpere maka nna anyị bụ Mrs. Esther Oyibo Ishiwu. Anyị n'ọnọdụ inwe anyị Jesu Kristi onye kwuru sị, mụ onwe m bụ mbilite n'ọnwụ na ndụ. Onye ọbụla kwere na m, ọbụnadị na asị na ọ nwụrụ anwụ, ọ ga-adị ndụ ọzọ. Onye ọbụla nke dị ndụ, nke na-ekwekwa na m, ọ gaghị anwụ anwụ ruo mgbe ebighị ebi. Ihe anyị ga-aza bụ